People's Club, Manu. People's Club, Amakanu. Ụmụnnọkọ asụsụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo anyị bụ ofu abịakwa m ọzọ n'ụbọchị nke taata dịka unu si mara onye mbụ Maazị Obika Obika Anedo Ikechukwu Egbule Ikechukwu onye ukwu odogwu ndị ka o jibiri gị nwa aka ana m afụ gị metro mee ka ndị ọzọ mara na onwe ife nọ n'ikuku mee ka ndị ọzọ mara na onwe ife nọ n'ikuku ugbu a ada dị ọra mma onye nkụzi m na-apịawa m ike ada dị ọra mma ada ukwu ada ni ambasa aka gị na-etupụ oge unu asị m ka m bịa mechara ụmụ ihe a nwaanyị ọma ana m ekene gị Chukwu goziere m gị ambasa dị egwu ị na-agba mbọ ebe ọwụ na-akụrụ kpom ị na-ebe ahụ nke a gosiri na ịbụ okwere kwesị ike ambasa ndị nnọkọ ji eme ọnụ odogwu nwaanyị Igbo achara ugo nwaanyị a mụrụ na Ogidi udo dịrị gị na-ebufu oge unu asị m ka m bịa mechara ihe a na-egosikwa unu na nwaanyị ọma biko mee ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku anyị si n'ụlọ ọrụ Ekwedasị Ike na-ewetara unu mere nke taata na-egbu oge unu m ga-aga n'ife nji wee bịa ngaghị egbu oge ana m ekene onye na onye ọbụla ma ndị na-apị mmasị ma ndị na-apị ịhụnanya ma ndị na-apị mkpụrụ obi nke ọbụla ị na-apị ọ bụrụ na ị na-anya n'aka masị m ka m bịa ahịa kụtụrụnụ ndị ọzọ ebe ọbụla ị na-enene ya na-akọtụrụ ndị ọzọ na onwe ife na-eme ebe a ọ bụrụ na ị na-aka m anya ị ga-afụ ya na ya ọ bịagonu anya adaghachi na ya na-eruo ya anya ọ bụrụ na ị na-eruo ya anya ị ga-afụ Chioma AJ udo dịrị gị nwanne m Chukwu gozie gị okezie Messi Chineke goziere m gị okez Messi nwaanyị ọma udo dịrị unu ana m afụ unu n'ofu gịnị ka m ji bịa n'ụbọchị nke taa tupu m ewepụta mkpụrụ isiokwu m asị m ka m buru ụzọ gosi unu n'aka m anya ọ ga-akpọtụ na mkpụrụ ụbọchị nke ọnwa mbụ n'afọ 2020 n'afọ 2020 ka ọ ga-akpọtụ n'Owerri na nke Jukwese
ọ bụrụ na ịmaghị amara ya anyị dị nkwado anyị na-adị ime were aga n'oke ụmụ na-asụ Igbo niile anyị dị ime were na-aga n'oke iru ebe ahụ kama ị ga-atụwa anyị ime anyị atụwa gị ime ọkwanụ na ịkwadara ịtụwa anyị ofu onye anyị atụwa gị ime ejima ise anyị adaghachi ya mere m ji agwa gị na orugo n'omume na anya ebe a na ya ine n'anya ebe a na ya ka m gụpụta ya nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo nwanne ịmụkwa anya ọ bụrụ maka m amụ m nwanne m mee ka ndị ọzọ osikwe Ghana nene chai oke ezimesi nwaanyị ọma Chukwu goziere m gị ebe ọ Ghana ka isi na-ene n'ife a nwanne ama mma ihe m nụrụ na-eme na Ghana ama mma eziokwu mana ọ bụrụ na eziokwu ọ gaghị erusa gị ihe anyị chọrọ eje na Ghana nwaanyị ọma ị ga-enweta ya ma gị ma ezinụlọ gị ọ bụrụ na ọ gị na ezinụlọ gị na ebe a nwanne ị ga-aga ebe a kọrọ ya wee wenata n'ala Igbo maka na ihe ebumnobi anyị ji wee hibe ọgbakọ ụka anyị wee mee ya n'Igbo ka ọ wee yie ife ebe ndị ugwu jụrụ na anyị agaghị arachapịọm anyị ga-agụkwa ha na emechi ụzọ anyị emepe ụzọ n'elu ụzọ emechiri emechi n'elu ụzọ mechiri emechi anyị ada n'ife ka ebe ọ ga-esi wee pụta ọ bụrụ naanị anyị mana nnọkọ asụsụ Igbo nọ n'ihu ebe a ka anyị ga-esi wee na-aga gịnị ka m na-akọ n'ụbọchị nke taata ana m asị ọ bụrụ na ị neru anya aka m anya ị ga-afụ na eji mụ akwụkwọ anyị eji anasị ndị ọbịa bịa mmemme anyị ọ bụrụ na iji nwetabeghị ya gbaa mbọ nweta ihe dị otu a ka ị were na-akpagharị were na-agbasa ozi ọma dị egwu maka na anyị abịago bịa nọrọ anyị ga na-aga n'ikuku na-aga n'ebe na ebe onye ọbụla were na-agwa ha na ọ dịgo bụ na ọ dịgo onye isi bụ onye isi ana m ekene Daddy G.O nwoke ndị ka o ji wee biri ị na-eme azụ ọgba nkụnụnkụ Ifeanyi Frank Moses ị na-eme azụ ọgba nkụnụnkụ na Eko onye ụfọdụ na-enene gị anya ha ma ha na iwe obere nsị na-emebi ike nwanne anyị na-afụ aka ọrụ gị na Eko iwe onye ndu pụrụ iche Chukwu goziere m gị n'egbu ogo n'aka nnọkwa na ya ọ bụrụ na ị maghị m afa mba Obika na-edo nwa amụrụ n'Umunze Orumba South Local Government Area of Anambra State anyị nwanze otu ị na-ele m awụ nwanze ịmụkwa anya ọ bụrụ ma m amụ m gịnị ka m na-akọwa ị na-aka m anya anyị nọ na ya na-enene ya anyị bụ ọpụrụ iche na ihe ọbụla anyị na-eme n'ụwa nnọkọ asụsụ Igbo ga-enwe ihe a na-akpọ mgbakọ ụwa niile nzukọ mgbakọ ụwa niile nke a kpọrọ na-asụ Igbo World Congress n'olu ndị iti gịnị ka nke a pụtara anyị na-achọ ime emume agbamafọ anyị maka nkọrụ na ofu akụkọ a na-akọrọ unu bụ na unu makwa na anyị agbabeghị ofu afọ na owu na-eme ya ọfụma anyị agbabeghị ofu afọ gịnị ka nke a na-egosi na nwanne anyị nwa bụ mmadụ anyị agbabeghị anyị anaghị egbe igbe mana anyị na-agba ọsọ anyị agaghị ije mana anyị na-agba ọsọ anyị nọ ọdụ si n'ọdụ ebe ahụ anyị nọ kunie ozugbo kama anyị ga-egbu igbe anyị si ebe ahụ tipịa gbaba ọsọ nke a gosiri na anyị bụ ọkaibe ọ bụrụ na ị bụ nwa nnọkọ asụsụ Igbo okwu ka na ike ka na-ama gị jijiji nwanne m kwụsị ike maka na anyị bụ ode njinji n'aka m anya nke a ga-akpọtụ n'Owerri nke anyị kpọrọ Owerri 2020 ịma ya mara ya tata gịnị ka ọ na-apụta ana m achọ ime ka unu mara na ọ ga-akpọtụ akpọtụ ọ bụrụ na ị maghị ya mara ya tata ndị nze na ọzọ na-abịa unu makwado onye bụ onye isi anyị ọ bụrụ na unu amaghị onye bụ onye isi anyị ka m gwa unu nke bụ eziokwu na nwa na-adị ka onye mụrụ ya ọ bụrụ na unu amaghị nke bụ onye isi anyị afa ya bụ Maazị Ifeanyi Mmadueke Maazị Henry Ifeanyi Mmadueke nyekerepoto kpụmkpụmkpụmkpụm odogwu ka ibi ya nnukwu mmanwụ ijele anụ nkanka mpi ogbe ọgụ
eze Solomon nke izizi. Eze Solomon na-agwa gị na amamive na mụ ọwụ eze Solomon n'ebe ụmụ nwaanyị nọ ya. Ana m aga ọgụ aka nne aka ekpe, mụ nwa nke mmadụ ana m aga ọgụ ya. Nwawo Solomon na amamife, mụ ọwụ Solomon na ịga ọgụ. Ntụasị jụọ nne Udobu lọlụ Jupuka, jụọ ya. Agọrọ m ọgụ bịa. Ntụasị jụọ nwaanyị eni, ọ ga-akọrọ gị. Ntụasị jụọ Doris Ben Amara. Agọrọ m ọgụ na nke onwe ebe m agọghị ọgụ. Ka na-agọkwa na-aga eze Solo na ịga ọgụ. Biko unu ene n'ọnụ m anya, a ka na-ekwu okwu maka nke. Ọ bụrụ na ị sonyehụrụ anyị n'ihu akwụkwọ, gwa ụmụnne gị, gwa ndị agbata obi gị na anyị kwụ chimchim na ọ ga-aga ịga akpọtụ n'Owerri 2020 na nke Jukwese. Ijukwese ọ bụrụ naanị ịga na nke Jukwese, irukwe Ijukwese ndị bịara ije, maka na anyị na-aga anyị bụ ogbu mma mgbe ndụ ji atọgụta anyị egburu tọgbọ. Mana ọ bụrụ na iru ebe ahụ, ka m gwa gị nke bụ eziokwu, ịjụọ na nke Jukwese ga-agwa gị na nwanne ndị bịara ije a Jukwese ha, maka na anyị ga-aga ịhapụ ihe a na-akpọ ihe ịrịba ama. Ndị dị iche iche ga-abịa, ndị si n'ọkwa ọchịchị gọọmenti etiti Naijiria ga-abịa na ya, ndị sikwenụ n'ọkwa gọọmenti nke ala Imo steeti ha nọ na ya. Ọ bụrụ na ị maghị ya, mara ya tata, lee ya, leruo ya anya. Ọ bụrụ gị ịbụ nwaafọ nnọkọ asụsụ Igbo na ọ bụrụ na ị wetabeghị nke a, gbaa mbọ weta ya, kezuo ya ụwa niile, kezuo ya ụwa niile, ka ha wee mara na mpịtị ga-ekwe n'Owerri. Gịnị ka m kwuru? Na mkpụrụ ụbọchị 4 nke Jenụwarị 2020. Mana ịbịa n'okpuru ya, ihe anyị dere ya Owerri 2020, maka na ebe a ka ọ ga-akpọtụ, ọ bụrụ na ị nụbeghị, nụrụ ya tata n'ọnụ m. Ka nke a gaa, nka na-abịachi ya azụ na ya. Ihe mere m ji wee bịa n'ụbọchị nke tata bụ na achọrọ m ịkọwara unu, ma ọ bụrụ na ị maghị mara ya tata, achọrọ m ịgwa unu na isiokwu anyị ga-aleba anya tata bụ kedu onye Igbo. Ị na-anụ olu ya? Anyị bụ akwa akwụrụ ya ka m ji ajụ gị isiokwu anyị n'ụbọchị nke tata. Ọ bụrụ na ị maghị mara ya, na esi m n'ụlọ ọrụ Ekwedasị Ike na-asụ Igbo were wetara gị emume nke tata, nke isiokwu ya bụ kedu onye Igbo. Nwanne, kedu onye Igbo? Ọ bụrụ na ị matabeghị onye Igbo, nwanne, onweghị onye Igbo. Ị ga-ebu ụzọ chọpụtagodo onye Igbo tupu ị wee mara onye Igbo. Gịnị ka isiokwu nke a na-akọwa? Ọ na-akọwa na ị ga-ebu ụzọ chọpụta ihe Chineke dere gị, chọpụta ihe ahụ Chineke dere gị, chọpụta ka esi eme ya tupu ị wee gaba na ya. Ọ bụghị ịnụ na Okeke na-eme nke a, Okafọ na-eme nke a, nwanne mụba. Ọ bụ eziokwu na asị na dịka ndị kwuru na ihe ọbụla i tiri aka na ọ ga-agaziri gị. Nwanne, leba okwu ahụ ọfụma. Onwe ndị a gwara okwu ahụ, nwekwana onwe ihe niile e kwuru n'akwụkwọ nsọ nwere ihe mere eji wee kwuo ya. Ihe niile ahụ nwụ na mgbe. Ngwa ka m gwa gị, n'ime akwụkwọ nsọ ka a gwara gị na mana si n'elu wee daa. Mana wee daa. Mgbe ahụ mana dara, rukwe kịta onwenugo mana ọzọ dara, maka na mgbe ahụ ọ dara nwere m ekwuru ya na mana ga-ada. Mgbe ahụ o jikwana wee daa, mgbe ahụ o ji wee daa, o nwere ihe mere o ji wee daa, maka na ọkọta akọrigo mana wee si ebe ahụ wee daa. N'ụdị nke kịta, mana esizi n'eluigwe ada ka o si bụ ada na mbụ. Ọ na-ada n'ụdị ọzọ. Mana ka m gwa gị, ka ịbụ onye Igbo, ọ bụrụ na ị maghị ya, mara ya tata, ịbụ nwa eze. Ọ bụrụ na ị maghị na ịbụrụ onye Igbo, eziokwu na ịbụ onye Igbo, gị bụ onye na-ege m ntị ebe na ebe ọwụna ị nọ na Congo, ị nọ na Cotonou, ị nọ na Jamaica, ị nọ na Jericho, ị nọ na Europe, ị nọ na Africa, ị nọ na Asia, ebe ọbụla ị nọ na-ege m ntị n'ụbọchị nke tata, mara ya mara na ịbụrụ na ịbụ onye Igbo, nwanne, mebe ngala, maka na obodo ọbụla ịbara na ya, nwa afọ anọghị ebe ahụ, nwanne, kwarali. Ndị ọrụ na onye owere si
agịkwara li Kimbo. nwanne kwara li pụtara n'ọnụ nke m o were ga-akọwaziri gị nke kwara li nke ha pụtara kwara li nke m na-akọwa na nwanne gbọwa dọọ gbọbapụ ụzọ maka na ụzọ adịghị ebe ahụ. Engineer. Ọ bụrụ na adị obodo 10 pụtara banye n'obodo ọzọ obodo na-abụghị ka anyị wee ya anọ m n'Italo. Ọ bụrụ na adị obodo 10 na-abụghị ndị Itali nọ n'obodo a ndị abụghị ndị Itali nọ n'obodo a Nwasi ogidi eze. adị m obodo 10 nọ ya na ya obodo anyị na-ekwu na anyị na ya otu anyị kasị na anyị ka nọ na Naịjirịa mụ na gị mana obi anyị anọzi ebe ahụ mana otu anyị ka na-ekwu na anyị ka nọ Naịjirịa n'ime obodo 10 ahụ nọ n'obodo ahụ anyị nọ na ya nwanne ndị Naịjirịa na-agba ha nọ n'ihu ha na-ebu ụzọ ndị ọzọ na-ekpeta ha n'azụ ma ihe niile mana abịakwanụ n'ime ndị ahụ bụ ndị Naịjirịa na-eme ka obodo na-aga n'ike obodo na-awụ sọ mmemme ịma ndị ọ bụ ụmụafọ Ọ nọ n'enyi. ụmụafọ bụ ndị na-eme ya ka o yie ife ebe ọ bụ na onye Igbo nọ ọ bụrụ na ịmaghị anyị nwere ihe a na-akpọ ebube ngwanụ kịbụ nwaafọ onye Igbo ekwesịghị iri arịrịọ. Ọ bụrụ na ile anya na obodo anyị a na-akpọ Naịjirịa ị ga-afụ na ebe eziokwu na anakọchara ihe niile na-akpachi anyị n'ụzọ niile dị iche iche mana abịakwa anyị nwere ndị na-enye ndị enyi unu ma ndị ọwụ achọkwa m ịkpọ afa anyị nwa ndị na-enye ndị enyi maka gịnị ịbụ onye Igbo gịnị meziri ị gaghị eji ụfọdụ ka eji ịpụta n'ụlọ ọrụ ha sị gị who are you looking for ebe ị na-asị ya nwanna biko abịara m ọsị what oyibo eme ịbazie ya ime ka unu dobiri ya mgbe oyibo nwanne ọ na-ataghịrị ọnụ gịnị mere gịnị butere ya maka na onye ahụ na-asụwere ihe ahụ a na-ọsị ya na-asụ oyibo nwanne ọ mabeghị ebe o si ịkpọ onye Itali aka n'ọnụ ọ sị gị iyo mpala Inglese ịjụ ya peke ọ sị gị kwa Italia chiede parla la mia lingua gịnị ka ọ pụtara ịjụ ya gịnị mere iji ha asụ oyibo ọ sị gị ya na-asụ oyibo na ya n'obodo ya gịnị ka ya na-asụrụ oyibo afọ kedu ihe mere eji asụ oyibo ahụ ma ya ji asụ bekee ọ bụrụ na ịbụ onye Igbo n'eziokwu chọpụta na ịbụ onye Igbo gbaa mbọ mee ka ị mara na ịbụ onye Igbo tupu o funahụ gị anyị bụ eze anyị bụ enyi anyị bụ ọkacha ibe na ihe ọbụla a na-eme ọ bụrụ na ịma ya mara ya tata ụtụtụ ehihie na abalị ekwesịrị ịga na-efe anyị efe asị m na anyị bụ Chukwu ka o doo oge anya ka ị ghara isi na anyị eriwego otuto Chukwu mba ọzọ dị ka ibe ya bụ ndị Igbo achọrọ m ka unu mụrụ anya na ihe gbasara ihe a na-akpọ religion ndị ejighị anyị wee rie anyị gbogbo ọ bụghị otu a ka ndị mbụ kpere Chukwu si wee kpere n'Chukwunu ọ bụrụ na ịchọpụta onye ịbụ nwanne agaghị eri gị ma ndị ụka ma ndị gịnị ma ndị dadiji ma iwe we na unu asị m na ụka adịghị mma mana nwa nke onye ụka ana m agakwa ụka mana ihe na-akọrọ gị ewu na otu anyị si ekpe ya bụ otu a ka ndị wetara anyị si ekpe ya ngwa jụọ onye obodo a gịnị ngwa ya mere gị fast na ọmaghị a na-akpọ ebumọnụ ịchọpụta onye Igbo n'ime Chukwu nwanne udo adịrị gị ọ ya mere kedu ihe ga-eme ka onye Igbo ihe mere m ji akpọ onye Igbo adam ekwu okwu Naịjirịa niile maka na agba onye Igbo ka mbụ godu tupu ma azawa afọ ọzọ abụ m onye Igbo gịnị mere onye Igbo ga-eji wee hapụ ebe ọ na-azụ ahịa n'etiti efe na abụ tiwapụ hapụ ya ka anyị wee ofu izu ụka ọsịa na ji ga-ebum ọnụ n'ụlọ ụka ka Chukwu wee gozie gị kedu ezi ngozi ọzọ ịchọrọ ka Chukwu gozie gị ebe e nwere ebe isi erigodu nne naanị ihe ọ chọrọ ka ị mee bụ
iwere akọ na uche gogozigo gị ịpụta ụra ụtụtụ kpee ekpere Chineke na ebe a nna gị ga-akọrọ ihe a na-eri Chineke biko gozie emepe ụzọ ọsọ gị jewe n'elu ebe nwa ị ga-ebu ọnụ abalị 10 ka ị dị ka azịza ihe ọ na-akọwa bụ iruo ebe ahụ ihe ị ga-eme bụ ịmara nke aka eme lọlọ nwaanyị ọma lọlọ ifia onu m ekene gị onu obika na-ekene gị n'ụzọ pụrụ iche tụrụ ugo ọ bụrụ dịka isi abịa n'ụbọchị nke taa anyị nọ n'ụlọ ọrụ ekwedasị ike ebe a ka anyị si ewetara unu isiokwu anyị n'ụbọchị nke taata bụ onye Igbo kedu onye Igbo kedu onye ahụ Igbo ịchọpụta onye Igbo nwanne ị nọrọ mma ọ bụrụ na ịchọpụta ha onye Igbo nwanne ụwa kụọ gị n'ala ndị Igbo bụ ndị na-anaghị arị arịrị anyị na-enye enye ọ bụrụ na ịchọpụta na ịbụ onye Igbo nwanne mebe eze gị na-eme ngala gịnị ka m na-akọwara gị n'ụbọchị nke taata ana m eme ka unu mata na nke ọbụla ị na-eme gbado anya tinye akọ na uche gị Chineke agọzigo anyị ọ gọzigo anyị ịdị ngọzi ọ gọziri anyị abụghị onwe ndị ọzọ gọziri ya n'ụwa ngwa ka m gwa gị nke bụ eziokwu na a na-akpagbu anyị ebe anyị nọ a na-akpagbu anyị na-esepụta isi a na-akpagbu anyị ị na-ega isi ya enigodo anyị na ana anyị na-edebe ahụ erepụta isi gịnị ka ọ pụtara ngozi anyị pụrụ iche nke a bụ ihe ị ga-ebugodo ụzọ mara ngwa ka m kọọrọ gị akụkọ buru ụzọ maragodo ihe a na-akpọ Igbo jiri burugodo ụzọ mara ihe a na-akpọ Igbo mara ihe ihe ahụ pụtara mara ihe ji ahụ pụtara mara ihe bi pụtara mara ihe o pụtara imekọta ya na ọ bụrụ Igbo gịnị ka ọ pụtara burugodo ụzọ mara ihe ọ pụtara odogwu abatete onu m ekene gị odogwu abatete tụrụ ugo afọrọ gị odogwu kọwara ndị ọzọ na anyị nọ n'ikuku anyị si n'ụlọ ọrụ Ekwedasị Ike wee na-ewetara unu isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kedu onye Igbo onye ka Igbo ịmakwa onye Igbo ọ bụrụ na ị maghọ nwama ọhịa ga-eme ka ị mụrụ anya ọ bụrụ na ị mụghị anya nwanne amụ ọ bụrụ na ị mụghị anya nwanne amụ maka na abụ m onye Igbo gịnị ka m na-akọwara gị Chukwu enyechaga ihe niile o kwesịrị inye anyị ọ naanị anyị nwa ihe na-emebi ya gịnị meziri nke ugbu a ị na-ele ụmụ mpịampịa ndị arịpụtagasịrị isi si gị na ha wụ ndị dadi GO mọmi GO sista GO ṅaa ntị tupu ịkpọgbuo m n'obe asị m na dadi GO na mọmi GO adịghị mma asị m na gị ekpenara Chukwu mana tupu ị na-eme ihe ọbụla ị na-eme kpebie otu ị ga-esi wee hazie gị na Chukwu ga na-esi akpa nkata ọ bụghị ihe bịa i were 200,000 were nye onye ofu onye ka ọ bịa mere gị ihe a na-akpọ ọrụ ezinụlọ oricha gị ihe ka na-ebe a na-ebe ofu onye akwakọta ụlọ isi na-agba gbum sị gị na ọ nwanne nna gị na-anyụ gị anya ṅaa ntị asịkwa m na ndị ọjọọ adịghị onweghị mgbe m ji wee kwu na ndị ọjọọ adịghị ndị ọjọọ ka nkụ ndị ọjọọ ajọgbukọ onye yok ibe m ọ tụọ n'ogbe nwaanyị yok onu m were tụrụ ugo agbara nwaanyị ka ịbụ onye mmee gị ịwụgharịa ya wụkwasa ya n'elu nwụkwasa aka nnọkwa n'ụlọ ọrụ Ekwedasị Ike gị bụ onye na-abata ugbu a wee na-enene m n'ikuku tupu m na-aga n'ihu isiokwu anyị n'ụbọchị nke taata bụ mara onye Igbo kedu onye Igbo onye ka ịbụ maka na ọ bụrụ na ị chọpụtaghị onye Igbo nwanne ọ dịghị onye Igbo ka m baa ahịa na eji m ahịa wee bịa ọ bụrụ na ileru aka m anya n'ụbọchị nke taata ị ga-afụ na anyị nọ n'ikuku wee na-agbasa ozi dịara anyị iji emezi ala Igbo ọ bụghị naanị ikwu n'ọnụ
ọ bụghị naanị ikwu n'ọnụ ka anyị nọ na ya, anyị bụ ekwu eme, anyị bụ ọkacha ibe. Ọ ga-akpọtụ akpọtụ na nke Chukwueze na Owerri. Nke a ka anyị dere na Owerri 2020 lekwasị ya anya ọfụma, gụọ ya. Ọ bụrụ na ị nwetabeghị ozi a, nwanne mara ya ugbu a na anyị nọ n'ikuku, anyị nọ ebe niile dị iche iche were na-agbasa ozi a. Ebe m nọ wetalo Adam ezo ya ezo ka ndị ghara ịfụ ma ndị enyi ghara ịfụ m. Anyị nọ n'ikuku wee na-agbasa ya, na-ene ya, na-eno ya anya. Ọ ga-akpọtụ na 4th of January 2020 n'onu ndị iti. Ọ ga-akpọtụ n'abalị 4 nke ọnwa Jenụwarị n'afọ 2020 n'Owerri. Ebe ọ ga-akpọtụ na nke Chukwueze, mana mgbe nke a ga-emecha na nke Chukwueze, nwanne Chukwueze ga-agọzi gị na gị ga-ajụ ese ndị bịara ihe a na mkpamkpa ha kpara dị egwu, maka na anyị ebidogo kpaba mkpamkpa n'elu mkpamkpa dịkwa n'elu mkpamkpa. Oge anya ka m pụtakwa aka nnọkwa n'ụlọ ọrụ Ekwedesi Ike. Ma ka nke a na-aga, ana m ekerekwa nwada Ogechukwu Vivian bụ onye nke nọ m n'akụkụ na-akpa m aka na ụmụ ife gasị a. Ọya ọkpa m aka ma wee na-ekwupụta ihe niile Adadịọra Mma pịanyere m n'ụbụrụ. Adadịọra Mma ji ụtarị wee nyụọ m anya. Ọkwa gị bụ Adadịọra Mma, ọ ga-adịwa ihe iji ụtarị wee pịachisisie m ibe niile. Ya dịba were 2020 ka anyị nọ na ya. Ọ ga-akpọtụ mgbe na-adịghị anya, mkpụrụ ụbọchị one na one gbara dojuo ebe na-afụ ndị kpụ atụrụ, maka na anyị bụ ọkaibe. Ọ bụrụ na ịbụ nwa afọ na-asụ Igbo, ike gị ka na-eme ma nọ ebe a, nwanne ike gị kwụsị ike, maka na anyị kwụ chinchin. Ọ bụrụ na ị maghị onye isi anyị ka a na-akpọ Maazị Henry Ifeanyị Mmadueke, odogwu na onwe ya, anụ nkanka mpi, gbaba dudu, odudu kadu, nnukwu mmanwụ ijele ọpụta mpịtị a na-ekwe ebe niile. Ya ka m ji agwa gị ugbu a, ọ ya nwe onye isi ụgbọ anyị. Natara m ike, ana m anata ikike tupu m na-abịa n'ikuku. Ọ ya bịa ịma agwa anaghị amụ ihe mgbumgbu. Ọ ya mụrụ anyị wee na-eso ya n'aka. Ịnụ mana onye ọbụla ọ bata osu. Ọ ya ka m ji ekwu, ya ka m ji asị onye ọbụla gbado anya. Ọ bụrụ na ị bụ nwa afọ na-asụ Igbo, nwanne kwụsị ike na ebe ị nọ, uru dị ya. Ịmụkwa anya nwanne, ọ bụrụ maka m, amụ m. Ịmụ anya, ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya, maka na ọ bụrụ maka m, amụ m. Ya mere m ji akọwakwara gị isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kedu onye ibu, onye ka ibu, gwakene m. Henry, asị nga onye ka ibu, gwa anyị onye ibu. Straga nwaanyị ọma, ana m afụ ya. Adadịọra Mma pịanye m iberibe n'isi. Ọ ya mere m ji ekwugheri, mana ya dịbagodu, ya dịba. Ana m ekele onye na onye ọbụla, ndị na-asụ Igbo niile, ọkachasị ndị nhazi na-asụ Igbo. Biko kedu ebe nwaanyị a na-akpọ Ngala kwesịrị ịnọ? Biko ebe ọ nọ si ya na nkene nna ekene ọnụ ụgba. Nwata nwaanyị a na-ekwu ncha, mana a ga-akwụ ya ụgwọ ọrịa mgbe na-adịghị anya. Ọkwa Joan nwa ya, ọ ga-anyụ ya anya. Ka ewepụgoro nke a n'akụ, mara onye bụ nwaanyị ọma, nwoke ọma ma ọ bụ nwaanyị ọma, okorobịa nwa agadi. Unu ekwezina ka a na-abụrụ ihe unu bụ ndị a na-eri. Unu ejizi n'ụka nwanne, gbaa mbọ ebe ọ bụ na isi akọrọ ya nwanne, ọ na-agazi tinye isi ebe ahụ. Naanị ihe ị ga-eme mere onye Igbo, ngwa ka m gwa gị ofu ihe mere. Arụbam nọ na Naịjirịa wee chụọ ha, onweghị isi, chụọ ha ya gaa Namibia ka ọ nọ wee rute na Namibia. Ihe ndị Namibia na-eme ọ dịkwa mma. Gịnị ka o mere? Ya bịa tinye ụbụrụ isi ndị Igbo. O chebeghị ka ọ gaa n'ugwu nsọ, o chebeghị ka ọ gaa n'eluigwe ka kpee ekpere ugboro 10 tupu o jere ebe a wee lee obodo anya, wee mara ihe obodo chọrọ, ya tie aka n'isi. Gịnị ka m ga-eme ka nke m dị iche? Arụba m ka ọ bụ ruo echi, afọ ya Chibụzọ, ya ga ebe a nenekata. Gịnị ka ndị a nwere ebe a? Ihe ndị mmadụ na-ere dịkwa ihe a ka o nwere, ihe o mereziri ya tinyezie n'ụdị pụrụ iche. Ndị na-ere fon, ekwentị, ihe eji emechi ekwentị. Nwaanyị ọma, afụrụ m gị.
nwaanyị ụmụ uchu ama eze nwata ịwụdachi ana m afụ gị nwebe aṅụrị nwaanyị ụmụ m ga-agọ ọgọ n'ụmụ uchu odogwu apụta n'ọgbọ mgbe ọbụla ịpụtagharị n'ọgbọ otu a obi aṅụrị na-ada eme m odogwu nọ n'ọgbọ ana m afụ gị odogwu ka ị bụrụ echi anụ nkanka mpi baba dudu onye na-amaghị ntọọ onye na-amaghị onye bụ ntọọ onye na-amaghị onye bụ nyọọ ya lekwa aka m abịara m ire ahịa n'ụbọchị nke taata gịnị ka m bịara ire lee ya ahịa ọma na-ere onwe ya lekwasị anya ebe ọ bụrụ na ịma ha ndị anyị bụ na-asụ Igbo nnọkọ asụsụ Igbo na ịchafụ ya ka a na-akpọ na-asụ Igbo lekwasị anya ebe a ọ ga-akpọtụ ma ọ bịa ga-akpọtụ na nke Jukwese n'Owerri ya ka ndị anyị na-akpọ Owerri 2020 ọ ga-akpọtụ n'abalị 4 nke ọnwa Jenụwarị 2020 n'Owerri ebe ahụ lekwasị ọ bụrụ na ị ka nọ n'ikuku na ebe ọ bụla ị nọ were ihe a na-aga ozi ọma na-akụ mgbịrịmgba na ahịa ọma na-ere onwe ya lekwasị anya ebe a na-asụ Igbo anyị ada anụ ife ọ bụrụ na ịmụ anya sị m na ịmụ anya ma nwa na-emu anya nwanne amụ m ya mere m ji jidesie ya ike mebe ya ihere emere gị nwanne na anyị ga-akwalite asụsụ Igbo omenala na asụsụ Igbo anyị na-ana ọ ya mere anyị ga-ekwu ị na-afụ ya ị na-asụkwa Igbo nwanne anyị bụ ofu ọ bụrụ na ị na-asụ Igbo dịka m si asụ Igbo nwanne anyị bụ ofu mana anyị na-asụkwala m sopere ekweghị m abịa m ire ahịa na-ele ya ahịa ọma na-ere onwe ya nke bụ eziokwu ka m gwa gị nke bụ eziokwu ọ bụrụ na ị neru anya ọfụma ma ndị igwe ma ndị eze ndị nze na ọzọ ga-eju eju n'ụbọchị nketa ị chọrọ nri anyị nwabụ nri a na-eri anyị eri nwanne nri gbara kasa ị chọrọ mmanya nwanne ị ga-aṅụ gwogwo maka na anyị adaghachi anyị nwere ebu nwee mpụ ọ bụrụ na ị chọọ ịjụ ese jụkwa anyị ada m ife ka m banyekwa n'isiokwu m n'ụbọchị nke taata gịnị bụ isiokwu m wee bụrụ kedu onye Igbo Ikechukwu ama m na ịmụ anya ị na-amụ anya mgbe niile afụrụ m gị Angel onye ike kedeta ama m na ịmụrụ na ama m onye bụ na amụ gị mgbe niile ị na-amụrụ mgbe niile o doro m anya ọ bụrụ na ịmụ anya ịgwa m na ịmụ anya ịmụkwa n'anya nwanne amụ m otu a ka ọ dị ya mere m ji ajụ gị n'ụbọchị nke taa kedu onye Igbo ịchọpụta ha onye Igbo nwanne ọ dịgo onye Igbo chọpụta onye Igbo ịbụrụ onye Igbo nwanne mebe ngala maka na oriakụ anyị abịa nwaanyị anyị na-agwa gị ihe a nnachi kpọrọ afọ ya lọlọ nna m ukwu ọ tụọ n'ọgbọ ọ nọ n'ikuku ugbu a n'izuụka na-abụọ gara aga o nyere m bọọlụ m biko eji m ohere a wee na-agwa ndị niile ji bọọlụ m biko Chineke biko nyere ha aka ka ha nye m bọọlụ m n'udo na ọṅụ dịka o si wee nye nwaada Ogechukwu Ifeanyị Madueke o nyere nye n'udo ya mmụọ nwa siriri werere ọ bụrụ na ị maghị ha na-akpọ bọọlụ ahụ nwa onye ọzọ leenụ ihe na-ewute m nkịta richa nsị ọ na-ere ewu onye isi m richichara nsị na-aga aghọ bọọlụ ọkụ unu na-afụkwa ahụ onye isi m richichara nsị na-aga aghọ bọọlụ mana otu owu na osi na-ede ọ ka bụ onye isi m ka ọ mana ihe na-ewute m bụ na amaghị m ma onye isi ị na-amakwa nwaanyị a mmiri ọkụ ọfụma mmiri ọkụ ị na-esi ị na-etinyekwa ya ụda mmiri ọkụ ị na-esiri nwa ị na-etinyekwa ya ụda m ji ekwu ka ị na-etinye elu ka na ama m na ị maghị esi kpaka m ị maghị esi nri maghị nke mmiri ọkụ nkịta ị maghị esi kịta o mere ya mụọ ya ọgụgodo n'ikuku mụta ya tinye ya ụda ka o wee ahụ wee sie ya ike Chukwu gọziere gị nwaanyị ọma ka nnachiakwa azụ n'ebe m nọ abịara m ire ahịa n'ụbọchị nke taata isiokwu anyị n'ụbọchị nke taata n'ụlọ ọrụ Ekwedesi Ike ka anyị si ewepụtara unu ihe a nwaada Ogechukwu Vivian ọ nọ n'azụ m ọ na-akpagasị m aka ebe dị iche iche wee na-ekwupụta ihe ndị niile dịka anyị si wee hazie ya anyị adaghachi
ịbụrụ nwa afọ nnọkọ asụsụ Igbo nwanne akụja na akụja maka na anyị ekwu chinchin anyị nwere ife niile n'uju ya. Ntụasị jụọ ha, ntụasị jụọ Ichie Nweze anọ maka na onye raa nsị onye ya ibe ego ọ ga-enye ibi 100 ada ebe ya ego nwụchi gị ya ada ekwe ya ọnụ. Ngwa lee aka m anya gị bụ onye na-abịa ugbu a, lee aka m anya, lee aka m anya, nke a bụ aka m, leruo ya anya, nke a bụ nke anyị nwanne, kwado ya. Ebe a ka ụzọ dị nwanne, aga n'ebe ọzọ, ebe a ka ụzọ dị. Kedu mmiri ọkụ ịma ama nwee mmiri ọkụ ịma ama nwata nwaanyị mmadụ na-amara onwe mmiri ọkụ ime esi mmiri ọkụ. Ana m ekwu okwu itinye ụda na ka ọ ṅụọ ya ka o jezuo ya ahụ. Ị na-agwa m na ime esi mmiri ọkụ nkịtị ime esi itiri ụda, hapụ ya ahụ. Onye isi anyị ma onye bụ ọ bụrụ na ịchị ọchịchị dị mma ịma achị, mana ọrụ nke isi nri onye isi kpam. Ka m bakwa ahịa anyekwana m amakwana m itikwana m ife, kama ana m agwa gị nke bụ eziokwu. Mmiri ọkụ ị na-aṅụ mara ya na-etinye ya. Anọ m n'ime ahịa ugbu a wee na-akọwara unu na ọ ga-akpọtụ ile anya ebe a lee ya. O nweghị obodo ọzọ nwere ya, nweghị mgbakọ ọzọ nwere na-eru anya ebe a. Anyị ji ọjị n'aka, ị na-eruo ya anya ifuru ya, ị na-ele ya, ị na-ahụ ya. Nke a bụ nke anyị nwanne. Ọ bụrụ na ịmụ anya ikwuo na ịmụ anya, ọkwa na ịmụ ha anya ọrụ maka m amụ m. N'ihi nke a ka m ji wee kwụrụ chinchin nnọkọ asụsụ Igbo ebe emedebere. Ma ị chọrọ ya ma ị chọghị ya, anyị anọrọgo bụ na anyị anọrọgo. Nke bụ eziokwu na anyị erubeghị ofu afọ. Anyị na-achọ ime ihe agbamafọ anyị erubeghị ofu afọ. Ṅaa ntị ọfụma, anyị na-achọ ịgba ihe agbamafọ anyị mana anyị erubeghị ofu afọ. Gịnị ka nke a pụtara nwanne? Anyị na-agba ya, anyị na-emekarị ibe anyị. Nke bụ isiokwu na anyị bụ isi, ndị ọzọ nọ n'ọkpa. Anyị erubeghị ofu afọ wee na-eme ihe ncheta afọ anyị. Mgbe anyị ruzikere n'ofu afọ, gịnị ka ọ dị nke anyị ga-eme nwanne? Anyị ga-agbawa igwe. O doro gị anya ihe m na-akọwa? Nke bụ eziokwu na unu si m agazi na unu si m kutuo mba, anọ m n'ikuku. Ọ bụrụ na ị maghị mara ya n'ụbọchị nke taata ọ ga-akpọtụ. Ana m ewetara unu ihe a n'ụlọ ọrụ Ekwedasi Ike. Ọ ga-akpọtụ n'Owerri 2020 n'abalị 4 nke ọnwa Jenụwarị n'afọ 2020 ka ọ ga-akpọtụ n'Owerri. N'ihi nke ana m asị ma onye ukwu ma onye nta ma Okeke ma Okafọ ebe ọbụla ị nọ kọrọ nwanne gị gbasa ozi a. N'ihi nke a gwa onye ọbụla na ma ndị nze ma ndị ọzọ. Ana m agwa gị, ana m ekwe gị ya dịka nkwa na ihe ị ga-eri agaghị abụ nsogbu gị, ihe ị ga-aṅụ agaghị abụ nsogbu gị, maka na anyị dị ime wee na-aga n'oke. Amike bụ nwaanyị ọma afụrụ gị, Amaka Ikechukwu nwaanyị ọma afụrụ gị, iwu asamara ova. Daalụkwa. Ana m ekene nri. Ọ bụrụ na ijighị ya, Amaka Ikechukwu ka m na-agwa na nke a, jee chịta ihe a. Amị nwa eze nwata chịta nke a, kporo ya ekporo wee na-agbasa ozi, maka na ọ ga-akpọtụ n'Owerri. Ana m agwa unu ya n'ụbọchị nke taata wee na-asị unu ebe ọ bụ na onye nọ na-ene m, asị m n'ụlọ ọrụ Ekwedasi Ike na-asụ Igbo were na-ewetara unu nke ihe emume anyị n'ụbọchị nke taata. Isiokwu ya bụ onye ka ị bụ. Ọ bụrụ na ị chọpụtaghị onye ịbụ nwanne, ọ dịghị onye ịbụ, mana ịchọpụtakwa na onye ịbụ nwanne iburu ife. Ọ bụrụ na ịchọpụta onye ịbụ nwanne iburu ife. Ya mere m ji ayọ gị ebe ọbụla ị nọ gbaa mbọ wee chọpụta. Eji n'ahịa enweghị isi were ehibe isi. Ọ bụrụ na ọ nwere nke ị na-eme, ihe ị ga-eme tinye ya akọ, tinye ya uche nwanne, hazie ya, tinye ya akọ na uche nwanne, ịkpakọ ya ọnụ nwanne, oyi ife. Ka m gwa gị nke bụ eziokwu, o nwere ofu arụba m anyị na-abịa ebe a. Nwanne nna ya, onye nna ya tọrọ ọdụdụ nwa nna ya kpụrụ nwa ha jebe ejerucha mecha ihe niile na ya dịka nwoke si eme ife. Nwoke ịma mgbe ụfọdụ ọ gakọta nwoke n'ihu ọ nabakwa azụ. Ọ ya mere o ji bụrụ nwoke. Mana ọ bụrụ na ikwudosi ike na ya, gịnị ka o mere ya? Ha bi na Port Harcourt.
ebe ahụ ka ha jere wee na-arụrụ oyi oyibo nke ha. Ihe na-agakwa n'ọfụma na mbụ. Emechaa dịka ihe si wee gaa, akụkọ si gaa na nwa amụrụ sịkwa achọrọ m ịkọrọ na ogologo akụkọ kama na achọrọ m igbu ya na ịchafụ ihe ị ga-eji akọ na uche gị mee bụ ihe kwesịrị ekwesị. Di nwoke mmadụ wee sị ka ya si n'etiti Port Harcourt ebe ihe na-agala ọnụ wee pụta were jebe Obi Igbo ebe ihe betụrụ obere ego. Ọ bụrụ na ihe gazi ọfụma ya arịpụtakwa, mana ọkwa na ihe na-agazi ọfụma ya nwekwara ike nọrọ ebe ahụ. Ọ nọrọzi ebe ahụ, ọ na-nzi Obi Igbo ya na ezinụlọ ya ebe ahụ ka ha nọ wee na-agagharị na-emegharị ihe niile na-emekwe na-aga n'ihu. Nwunye ya wee bụrụ ntọntọ ihe adịghị ya n'isi. Nke akọkwa o wee jee osicha nwoke mmadụ tachicha afụ lọta na-akpakọ ihe niile ma ama ụmụ osichicha ofe nsara kpọkpọ azụ ndụ ihe niile were sicha ojije bụ onye isi ụka. Ọ bụrụ na ile afọ ma enwego mgbe anyị ji ya wee mee emume na-ekpedasị ike wee na-ajụ ihe ndị a ọ dị mma. Akụ na-ebi okwu nọ n'ọgbọ. Ọ bụrụ na ị maghị amara, akụ na-ebi okwu nọ n'ọgbọ. Onye anyị ji wee biri. Ọ bụrụ na unu amaghị onye ọ bụ, onye nwa na-eke ude na ncha mgbe niile ebe ọ bụ na ọ na ife na-eme. Obinna nwanne m, ana m afụ gị, afụrụ m gị. Akụ na-ebi okwu. Anyị ma onye bụ onye na-amaghị gị wụ ntọọ, onye ọzọkwa na-amaghị gị wụ nyọọ, onye nwanne ya na-amaghị gị wụ mmee. Dịka gị nwawo Akụ na-ebi okwu na-abịa, lekwe ihe anyị ji wee bịa maka ya n'ụbọchị nke taa. Anyị na-ere ahịa gịnị ka anyị na-ere? Anyị na-achọ ime ka anyị mata mba niile dị iche iche na ọbago na ọbago. Nke a ọ ga-esu, ọ ga-agbara doju, mpịtị ga-ekwe n'Owere na ya. Ọ bụrụ na chi ebe gị chiri ya iruo na trade fair, nwanne kponye ya ndị mmadụ si ha bịawa na ọ ga-akpọtụ. Ama m onye ịbụnụ ịma ụbọchị ahụ ị ga-ejiri anyị igwe eji ekwu okwu nọ. O doro nụ gị anya ịdịbụ mgbe eme ya fụgo m ebe imere mkpamkpa ụbọchị ahụ nwanne ịmụkwa anya. Ọ bụrụ na ịmụ ha anya nwanne amụ m. Ọ bụrụ na ịmụ anya kwe na ịmụ, ọgwa na ịmụ ha anya nke ahụ gbasara gị nwa Obika amụ m. Ka nna chekwa na ihe nna akọrọ unu. Nwata nwaanyị mmadụ wee sichaa ofe nsala ebe di ya ka na-aghọ onwe ya ka isi nwa amụrụ ọfụ na-aghọ ezinụlọ ya ka ihere ghara ime ya. Osicha nri, nwunye ya sichicha nri, eweta ego eji esi nri. Osicha nri ọ hazie buru mme azụ ma ihe niile jebujere pastọ ya onye isi ụka Daddy G.O jikwa nwaanyị eburu jee. Otu a ka esi eme ọsị ya na-eso osida nke ọwụ na ọkpakọnatara. Nwaanyị na-erekwa ihe n'ime ahịa. Nwoke mmadụ na-akakwa n'ahụ na-agbara nwa ọgbatumtum ya iji ka o were nachieta azụ maka na ife emego nwoke. Nwaanyị kpachata o were jenye di ya weta nke e ga-eji wee si o ji were jenye. N'ihi nke ọ mabeghị onye ọ bụ, maka na ọ bụrụ na ọ ma onye ọ bụ, ogbu ikpere na-abọ n'ala nwanne kpee ekpere onye Olisa na-azana ya nọ na ogbu ikpere na-abọ Chukwu wara m ụzọ n'ime ihe a na-eme. O megoro gị ya. I kwesịghị ịgado asị lekwa anya ka o doo gị anya. Onwe mgbe m sị gị ama m na ịmụ anya nwoke m, ama m na ịmụ anya, ị na-amụ anya mgbe niile na amụ gị mụnwa amụ m onye ịbụ nwanne. Udo dịrị gị tụrụ ugo. Nwaanyị mmadụ sichaa nri ejide bunye pastọ osicha nri. Ụmụ na-abụọ nwere ha jicha akwụkwọ nata ihe a ga-eri wiki ite. Nwoke mmadụ jee baka, nwunye ya jụọ ya na o kwesịrị iri nri n'ụzọ. O wee jụọ ego nri o sikwere. Ụmụ ya wee na-akọwa na ma ọ mee ha na-eburu nri were pụọ, ha amaghị ebe o bụ nri eje. Ma ụfọdụ osichicha ọ hapụrụ ha ka ọ ga-ahapụrụ ha. Ọ gaghị achọ ka ụmụ ha rie nri ka ọma ọhụrụ na ụmụ ha riri nri. Nke nwoke abụghị dị nsogbu nọ ka ụmụ rijiri ọhụgodo nwa obere nke ahụ ọ ga-enyegodo ha ka ọ fụ na ha riri nri ahụ na ahụ isi ike tupu o buru nri wee jewe na nke Daddy G. O buru jee ihe a ka o megide ruo ofu ụbọchị. Nwoke jekwa efu n'anya gbachikwa nkịtị. Nwoke kpọọ nwunye ya sị na ihe ị na-emekwa na-adịghị mma. Kedu nke bụ esicha nri nwa nwetara ego agaghị eri nri n'ụlọ m? Kedu nke bụ ihe nke a? Ọ gaghị eri nri, mmaghị eri nri n'ụlọ m. Isi m na m kwesịrị iri nri n'ire ma ewetakwa ego nri ka gị na ụmụazị wee sie nri sicha ejije bụ onye ọsị gị. Ọ sị ya na
nwaanyị mmadụ wee sị ya na ọ ya wee ekwensu dị na ọya nwa wee ekwensu maka na ọ nọ Chukwu nso gwazie m ka esi anọ Chukwu nso o isi nri jebunye onye osi ụka ọwụ otu a ka ndị mbụ si wee kpe ya bụ ụka ọwụ na otu a ka ndị mbụ si wee kpe ya bụ ụka unu lekwa anya ọ ya mere m ji asị na ọ bụrụ na ị maghị onye lekwe ya na ihe ọma ọ n'ọnụ nwoke ba ka nọ na onye a chọrọ ịkpa afọ ya kịta ihe ọma amụ ga-emeri ikpu ịgbọrọ ya mmiri n'ọnụ nwoke a ka m ji wee nne ya afa ya bụ Ichie Nweze ọ na-egbu nne gbuo nwa ọ na-atụwa nne ime tụwa nwa ime tụwa nwa ime ọnya lekwe ya Ichie ndị agwụ ọ ya sekretịrị ụmụ ọkpụ na ịma ya n'isi agụ onye m na-agwa gị enye gị ibi ọ na-enye gị ibi ihe otu a ibisazi 100 ada ekwe ya ọnụ nwanne m ana m afụ gị nnọọ nne o dịka m na-ekwu nwaanyị mmadụ wee buru na-emekọta ya nwoke a die ya odite ya die ya odite ya ihe a wekata ha Ugochukwu nwa afọ atụọ n'ogbe nke ahụ nwunye igwe nọkwa n'ọgbọ nwunye igwe nọ n'ọgbọ nne m nọ iwe n'ụlọ oyi dị ịkwa ihe mi oyi ka nkọ ọ na-eme anya anyị na-emezi nwunye igwe nọ n'ọgbọ nwanne m nwaanyị ọma nnọọ afọrọ m gị Chukwu gọzie gị Ichie Nweze m ka ị na-achụkwa onye kwa nwanne kụgọ onye mepi m achọrọ m ka ị nọrọ ebe a onye mepi m nye ya ibi anaghị ekwe ọnụ dịka nsị akọrọ gị otu aka nwaanyị mmadụ si wee chebe bukọrọ ya iwe wee nwoke mmadụ wee ruo ofu ụbọchị nwoke mmadụ agaghị ọrụ si ka ọ pụọ ka ọ mara ada ama ya jee kpọọ nwanne nke nwaanyị si ya biko bịa na ọ nwere ebe ọ ga-eduje ya ọha nọrọ na ya eririgodo ife o jee bata ọsị ya bịa ka o gosi ya o jere ọsị ya banyegodo n'ime ebe enyi ya mepee ụzọ ahụ ya banye ọ bụrụ na ọ nwunye ya na onye isi ụka pastọ emeghị onweghị ihe ọjọọ ọzọ mere pastọ arịghị nwunye ya elu mba mana nke bụ iberibe wụ na nwaanyị achọpụtaghị onye ọ bụ na ide ekpere pastọ onye na-ekpere bụ Chukwu gịnị ka eme ị na-aghọ onwe gị aghọ iwe buru nri kwesịrị iri gị na ezinụlọ gị je bụrụ onye isi nchụaja nwere ezinụlọ ọ na-eri nri ị na-akwụ tait ị na-akwụ taks ị na-eme ihe niile gịnị ka eme gị ide iberibe n'ihi ịma ihe otu aka nwaanyị a si wee nwoke mmadụ si wee gosi nwanne ya nwoke leenụ mgbe o gosichara ya nwoke asị ya chere nwoke ka na-abara nwanne ya nwaanyị mba gịnị ka ibe ọsị ya na di ya wee kwe nzu nka di ekwughị ihe ọbụla ya jije cheta ụgbọ wee bukọrọ ibu nwaanyị wee bịa n'ụlọ ụka ebe ndị ekpere na-ekpe ekpere wee sụsa ya gbom wee sị ha nụba otu a ka o si wee dị na pastọ onye isi ụka lee nwunye m lee gị ejikọ m ụlọ ọnụ n'ụbọchị nke taa lee ọla aka m adịfe m gị n'aka n'ụba ya merezie ihe dị gị mma gịnị ka isiokwu anyị n'ụbọchị nke taata na-akọwara unu mmadụ nwee akọ na uche ọ bụrụ na ị chọpụtaghị onye ịbụ isiokwu anyị n'ụbọchị nke taata bụ onye ka ịbụ ọ bụrụ na ị chọpụtaghị onye ịbụ nwanne ọ dịghị onye ịbụ ya mere m ji agwa gị n'ụbọchị nke taa were akọ na uche gị nke ọ bụla ị na-eme ndị ụka anyị kịta azị ọ bụghị otu a ka esi wee kpee na mbụ asị m na ụka adịghị mma kama ana m agwa gị were ị na-ekpe ọ bụghị ihe niile e kwuru n'ọlta ka ị ga-ewere onye were ụfọdụ ị hapụrụ ha ụfọdụ iwere iwe tinye ya n'ezi ọlụ onwe nke ị na-eme James onye ukwu James Chigozie ana m afụ gị Chukwu gọziere m gị ịnọ n'ikuku ana m afụ gị n'ụbọchị nke taa bụrụ na gị bụ onye ọfụ na-abịa ana m egosi gị ihe a na-ele ya anyị bịara ire ahịa ọ ga-akpọtụ akpọtụ na Owerri na nke Nkejukwuese n'abalị 4 nke ọnwa Jenụwarị na 2020 mgbe ebe ahụ ka ọ ga-akpọtụ kpọrọ ụmụnna gị bịaba anyị zuru ka eme ntụasị jụọ nwunye igwe wụ Ezike Kenechukwu ntụasị jụọ Ichie Nweze Buhari ọ bụ atịkpa na ngwongwo ya bịa ọ ga-ime ịchọ ka ihe ha mere ụbọchị ya mpịtị ga-ekwe gị abụghị ihe a
ya ka m ji agwa gị nwanne mụrụ anya chọpụta onye ibu na kwenyere Chineke anyị na-ekpere Chineke a adịgo ọ mmụọ ka ọ bụ ọnọghị Chineke ebighị n'ụlọ ụka ọ bụghị otu a ka esi wee kụziri ya anyị ndị kụziere anyị ya kụziere anyị ka anyị were chegharịa mana anyị hapụrụ nchegharịa gwara anyị wee daba n'ime ọkụ si na anyị na-ekpe ụka ọ dịghị mma mụrụ anya ka azụ na ndị omekome ka nkụ ndị omekome ka nkụ ha ka nkụ ọ bụrụ na ịghọ onye na-enene m n'ikuku n'ụbọchị nke taata ana m asị Chukwu gọzie gị afa m ka bụkwa Maazị Obika Anaedo Obika nwa Obika afa m bụkwa Anaedo ma ọ bụrụ n'ime ha nwafọ si Ụmụnze Orumba South Local Government webe ọkwa na ịkpọ m onye Abia Steeti m ga-aza gị maka ndị na-amaghị m onye aka m bụ ya ka m ji agwa gị n'ụbọchị nke taa isiokwu anyị ji wee bụrụ ịchọpụta onye ka ị bụ maka na ọ bụrụ na ịchọpụtaghị onye ịbụ nwanne ọ dịghị onye ịbụ mụrụ anya ka azụ nwanne ihe dịka ekeresimesi a ị ga-ahụ ndị ga-eje echicha bata sị gị na 200,000 300,000 ị ga-eji wee tiba n'ọrụ ị na-ayọ mmadụ ka ebinye gị ego ka ị wee gaa rụọ ọrụ ezinụlọ 300,000 200,000 500,000 iji eme gịnị ị na-aṅụ ụmụ iji 200,000 300,000 ị makwa na ị ga-eji wee baara onwe gị uru igbu ikpere na-abọ n'ala ijuo Chukwu odogwu ọkaka bi n'igwe lee anya gịnị ka m ga-eme ego a ichebiri ya mgbe ọbụla o ji wee gwa gị ya mgbe ọbụla o ji gwa gị ya mara ihe a na-akọ ọ gwa gị si gị mee otu ime otu a itinye ya akọ n'uche gị maka na ị bụrụ onye Igbo niile n'anya lee m anya lee anya ebe a ị na-afụ ya lee n'anya nke a bụ na-asụ Igbo ị na-afụ ya nke a bụ nnọkọ asụsụ Igbo ebe ejedebere anyị nọ nso ebe ọbụla ị nọ anyị nọ ebe niile anyị nọ Mali anyị nọ obodo Arabu ya United Arab Emirates ọwụ na ịmaghị anyị nọ Saudi anyị nọ Belize anyị nọ Italo anyị juru ebe niile ọ bụzi Eko ọ bụzi otu nkwọ ndị otu egbupụrụ m unu mere m ihe ọjọọ unu buru iko unu asị ka unye m otu ekpe m o mpa ka m wee tachara ka m were na-akọ iri lekwe n'anya na enyi ya anya ihe a bụ ihe na anyị ọ pụtaghị ihe ebe ọbụla ị n'okporo ya ha Ifeọma Jessica nwaanyị ọma ana m afụ gị Chukwu gọziere m gị asa mma ka ịbụ emecha mma abịa ịga ọgọ na bunu emecha mma abịa ịga ọgọ na bunu maka na abụ m eze Solomon na-aga ọgọ ebe niile enwe ebe Solomon agụfọ ọgọrọ ọgọ n'Afrịka ntụasị jụọ ndị Etiopia nwa ọwa eze Solomon na-aga ọgọ onye isi anyị bụ eze Solomon na amamihe ma ya mere ya lee anya ọ bụrụ na ile anya n'aka m ị ga-ahụ ihe ha iji gịnị ka m ji ihe a bụ ihe gbasara emume anyị nke ga-akpọtụ na Owerri abalị 4 nke ọnwa Jenụwarị 2020 ebe a ka ọ ga-akpọtụ na nke jikwa ese nwanne ọ bụrụ na ị maghị ihe gbasara maka ya jee jụọ ese anyị nọchichi ịbụ nwafọ nnọkọ asụsụ Igbo ike gị ka na-eme otu a na-eme otu a ọ bụrụ na ike gị ka na-eme otu a nwanne kwụrụ chinchin maka na ụgbọ anyị bụ ụgbọ na-agba were anyị na-achọ ịgba emume agbamotu afọ anyị emume agbamotu afọ a nna agwa gị anyị erubeghị ofu afọ mana nna agwa gị na anyị nwa amụrụ anyị na obere ọdụ nwanne anyị gbaba ọsọ anyị egbeghị igbe anyị nwa na-agbazi ọsọ gịnị ka nke a pụtara na anyị bụ ọkaibe nnọkọ asụsụ Igbo ebe ejedebere ha nke nwoke ya wa ada nwaanyị ọnụ n'ụgụ onye ọbụla kpara anụ n'ụgụ aka metie ya gwogwo ada Mbaise ntụasị jụọ ya afọrọ m ya ka m na-agwa gị n'ụbọchị nke taa ọ bụrụ na iji nwetabeghị ihe a weta ya gbasaa ozi ma n'ikuku ebe ọbụla ọ dị gị mma gbasaa ya maka na nke a bụ nke anyị ebe a ka anyị ga-esi wee rute ndị niile ụwa na-atụ n'ọnụ ọ site n'ebe a itinyere anyị ofu iko maọbụ ihe ọbụla dị gị mma site n'ebe a nwanne ọ ga-eru ha aka udo ga-adị
ana m eme ka unu mara na esi m n'ụlọ ọrụ ekwedasị ike were na-ewetara unu ya. ụlọ ọrụ ekwesịrị ike na-asụ Igbo. Nwanne, ọ bụrụ na ịmụ anya, achọrọ m ka ị tinyere m na ịmụ anya maka na amụ m, ọ bụrụ maka mụ nwa Obika, amụ m ị na-anụ ya? ịmụrụ anya nọrọ ebe ahụ ị nọ tinyere m amụ m. ma ọkwa nna ịmụghọ, nwanne, kwụwa ụzọ, maka na ya ada eme ihe ndị mkpi anya. Dịka m si agwakwa gị ọzọ, aka m ji ya n'aka, ihe ndị a bụ ihe ga-eme ka ị were chọpụta na anyị dị nkwadobe, anyị siri ka eme. ọ bụrụ na ntụasị jụọ onye isi anyị, onye isi ọkanga bụ ọ bụrụ na unu amaghị onye ọmara ya, onye ndu pụrụ iche, onwe onye eji atụnyere na ọ bụrụ na ọ ya na-achị obodo a na-akpọ Naijiria, nwanne, uru dị ya. Edogo abata ete, nwanne, ana m ekene onye na onye ọbụla n'ụbọchị nke taata. ụgbọ m na-akụ kwapụrụ. ada m echefukwa ada m nwaanyị nọ m n'akụkụ. Ogechukwu, ị nọ ya? Oge bịa kwere ndị mmadụ. Ọ na-eme ihere, ka m gwu na ọ na-eme ihere. Oge bịa kwere ndị ọ na-eme ihere. Ọ ya wụ onye na-akụrụ m ekwe n'igwe wee na-asị m jebe. Afụrụ m, ama m na odogwu abatete, ama m na ị na-amụ anya mgbe niile. Ugochukwu, ịmụ mgbe ịmụ Kenechukwu Ezike, ị na-amụ anya mgbe niile. Obinna akụ na-ebi okwu, ị na-amụ anya nọ. Anyị ma onye ụmụaka, ụmụ nnọkọ niile, anyị na-amụ anya. Amụ m maka mụnwa, amụ m. N'oge dị ugbu a, ụgbọ m na-akụ kwapụrụ bago. N'ikpeazụ, ana m ekele onye ọbụla tupu ohere wee na-asị na ndị niile ndị ji bọọlụ Obika, ana m asị Chineke mere ya lọlọ anyị bụ Ogechukwu Ifeanyị Madueke, onye mere ka ọ mụọ n'udo. Otu akwa ka unu ga-esi wee mụọ n'udo, unu ewere nye m bọọlụ m, maka na bọọlụ m adị m mkpa. Dịka a si wee kwuo, unu nwa onye na onye ọbụla nọ n'ime ọgbakọ anyị nnọkọ asụsụ Igbo wee na-asị gị Igbo onye ime na-esiri ike. Ana m asị gị mgbe na-adịghị anya, akwa anyị ga na-aṅụ mmiri ọkụ ụtụtụ, efe na abalị. Mana ọ bụkwa ụdị a onye isi anyị mụ anya mgbe niile nọ na ọ bụkwa ụdị mmiri ọkụ onye isi anyị na-ada esibere nwunye ya, maka na onye isi anyị amaghị esi kpaka m. Ọ ma achị, ọ ma edu, mana ọ ma esi mmiri ọkụ kpaka m. Mgbe na-adịghị anya, gị bụ onye ime na-esiri ike, gị bụ onye na-achọ nwa n'ụzọ ọbụla, ana m asị mgbe na-adịghị anya anyị ga-eso wee ṅụọ mmiri ọkụ nke gị. Atụ n'ụjọ, maka na Chineke na-eme ihe dịka o si bụrụ ya. Ọ da-ele anya n'azụ mgbe ọbụla o ji were. Enyela nsogbu, maka na ọchị na-enye nwa. Enyela nwe gị nsogbu, agagharịzi na awụrụ na ebe a, maka na ndị ọjọọ erika. Ịwụrụ gị ebe a, ha ewere njọ nke ha tịkwasa gị n'isi. Ofu onye nwere ike ịdakapụta, onye ara nwere ike ịdakapụta, sị gị na Chukwu kpọrọ ya. Anyị amaghịzi ndị Chukwu kpọrọ na ndị kpọrọ Chukwu. Ya mere m ji asị, ebe ọbụla ị nọ na-ekpe ekpere, onweghị ogologo okwu adịghị n'ụka mgbede. Ana m eji ohere a na-ekene mmadụ niile, ndị nhazi niile, ana m ekene unu. Ụmụ onye m afụ ha ebe a, kwa ọnụụgba nwaanyị Igbo ukwu na-ekwu sọnsọ okwu ka ọ ma anya achụ sọnsọ okwu, mana a ga-akwụ ya ụgwọ ya mgbe na-adịghị anya. Juan nwa ya ga-eti ya mmọnwụ mgbe na-adịghị anya. Ana m ekene onye na onye ọbụla na ụgbọ m adịgo na njedebe, wee na-asị Chukwu gozie onye ukwu, gozie onye nta n'ụzọ pụrụ iche. Na n'ikpeazụ, ka m chetakwara unu n'aka ji ihe a n'aka, ka m si na ana m ụgbọ m na-akụ kwapụrụ. Mba, izu ụka ọzọ anyị ga na-abịa n'ụzọ ọbụla o si chọọ ya, anyị ga na-enye gị ya. Nke a na-agwa gị ihe a ka na-akpọ testing microphone. Anyị ababaghị n'ikuku, nke a bụ anyị ka na-enene, na mgbe anyị ga-abanye n'ikuku ọ ga-adị egwu. Mgbe ahụ nọ esi na obodo Naija wee na-apịa ya, esi obi ebe a na-apịa, nwanne, obodo ọgbara yi. Anyị nwa bụ ndị nnọkọ asụsụ Igbo, anyị nwa na-atụpụta amamihe ndị ọzọ ewere. Ọ bụrụ na agbatakwuo egwu anyị amụrụ egwu ọzọ, maka na ihe anaghị akọ ebe ọ na-adị, o juru ebe a. Ọ bụrụ na ị maghị ya, mara ya, maka na onye isi onye na-akpọ ụgbọ anyị wụ ọkaibe. Ọ wụ sọsọ onye amamihe, ọ Eze Solomon na amamihe. Mụnwa were Eze Solomon na-ege ọgwụ ebe na ebe ọbụla. Jessica atụọ n'ogbe. Nwaanyị Abuja, Asamara Ova.
mma ekwu maka gị wee bịa Abuja wee bịa Abuja maka na mgbe ụfọdụ m lee ihu gị anya dịka ahụ m eze Solomon masị mma alụ ekwe na onye nke Atikwe nna ọ ga-adịkwanụ mma ma ọ bụrụ na ịmụ anya Jessica gị ka m na-agwa, ọ bụrụ na ịmụ anya tinyere m amụ m maka na mụnwa onwe m nwe obi ka amụ m eke chukwuda na onye ọbụla ebe ọbụla isi na-enene. O nwere nwaanyị pụtara ebe a okezi Messi o si Ghana wee na-enene anyị wee na-asị na anyị nwere ebu nwee mfụ. Chukwu gozie onye na onye ọbụla. Dịka ọ dị ugbu a, aga m asị ka nkwarali ma ọrụ ndị ọrụ ka m paakị ofu ebe wee agụ na agụ nwanne ka njeje rijuo afọ na iche na ikwunye adị ọ dịkwa na ofere ọwụ na isi ime na ngwa mee esikwa nna ihe anyị na-eme anaghị enwe isi nwanne anyị ebelisi ite ihe onwe isi ọwụ ọmụkwuru ya anyị nwa onye isi nkwọcha ọ na-aga ogo okwute taa agbafu obere onye isi nkwọcha ada aga okwu obodo onye gba ọtọ na mmanya aka na gịnị ka ọ na-amachata ị na-esonye nwaanyị ọma ị bịara leti ọnwa mgbe ị naghị abịa mgbe o nwere ị na-abịa leti Jessica gị ka m na-agụ ị na-abịa leti mgbe niile ị na-abịa leti mgbe niile ama m na ịmụ anya ịmụ ka ọ dị ugbu a nwanne akwara m li ekene nnọkọ asụsụ Igbo anyị bụ ofu obi aṅụrị na ụtọ mgbe ọbụla unu anya anweghị ihe m na-eme n'ihu akwụkwọ na-ahụ sọnsọ ihe gbasara nnọkọ asụsụ Igbo ebe a ka m wuyiri ọ na-atọwa m ntị nwanne. ọ bụrụ na iwe onye nọ nnọkọ asụsụ Igbo ike gị na-amajiji nwanne kwụrụ chinchin maka na ndị nọ na ya gbasiri ike, anyị gbasiri ike. Naanị ihe ị ga-emere anyị wee wepụtara anyị oge gị ka anyị were na-aga n'ihu ka anyị wee metụcha aka ebe niile na-arụtụbeghị aka n'ala Igbo. Ọhịa wee ebumnobi anyị ka emesịanụ. Nwada Ogechukwu Vivian onwe nke ị na-agwa ha ngwa metụ m aka ebe a ọ na-atọ m ụtọ ọtọ m ya oge ngwa na ebe ị chọghị igosi ihu gị ngwa ka ọ dị ka emesịanụ. Chukwu goziere m unu. Jessica nwanne emechaa ka anyị nwee na nkọrọ na New Jersey họteelụ na Abuja otu ha ka ọ dị ọkwa nkwugheri ka m na-ekwugheri a na-ekwe ọnụ m anya ngwa ka emesịanụ. Udo dịrị unu.